a na-agwa ụmụazị kịta akwachinata otelefa mba gụọ akwụkwọ mba jee mụọ ọrụ mba osi na ikpoghepụ ike ya okpoghepụrụ Okeke okpoghepụrụ Okafọ okpoghepụrụ Okonkwọ nke bụzi na atụba gị ime ihe amazi onye tụbara gị ime bịakwanụ ka unu nụrụ njinji na-eji ebe a na nwatakịrị unu na-afụ ebe a ka e nyere afịa wee dịka Chisom wee na-akọwa na ọ dị ime mana ife ọ na-eme ebu o buru akpa ya ọ bịa be mmadụ si ya biko ka nlahụbe ụtata echi niile ka nnawa o burukwa akpa ya o jekwaba onye ọzọ echi niile ka nlahụbe ụta echi niile ka nnawa nke bụzi na o nwere di na nwunye o jezie na nkefa ka ọ lahụta echi ka nnawa ọ nọrụzie ebe ahụ ndị ahụ wee na-asị ya kedu nne onye ebee ka ị bụ weta fon nọmba ka a kpọọ mama ya bụ nwatakịrị nwaanyị kwechiri ngwa pụọrụ fa n'ụlọ fa ọjụ si na ya kpọrọ antie na-asị ya jee chọta ụlọ o wee gwa nwunye nwoke ahụ ya nyere ya aka ka eje chọta ụlọ unu ya egekwa ka unu n'ife ọ kọrọ mana ife na-agbagwojuzi m anya bụ na ndị sere anya bụ ife onyonyo na fe ekwughọ obodo ọ nọ ọ ya abụọ bụ na ndebe fafụkwana ya bụ ife onyonyo ka a mara ebe a ya eje chọta ya fasị na ya kpojie na polis steshọn ekwuo polis steshọn ọ ka a ya esi wee marụzie ebe ọ wee sị ka m wetara unu ife onyonyo a ka ị na-anya ọfụma ka ị marụkwanụ na ịma nwata nwaanyị anụnwa ọ bụrụ na ịma onye ma ọ na ndị befa na-achọ ya achọ ma ọ bụ na ọ tụtara ime gbaferu ma ọ bụ na ndị befa achọpụrụ ya n'ụlọ na ọdị ime ma ọ bụ na akpọpụrụ ya ka o jee gbaa bọyị ma ọ ka o jee gbaa odibo o ruzie ebe a tụtụ ime nke bụzi na madan na ọga nwere ike ịchụpụ ya n'ụlọ biko ka unu na-anya ka unu mara na nwanne unu nwaanyị ka unu jụọ ese ka unu mara ebe ọ nọ ka unu jee kpọrọ ya ntụ o sikwa akwụgharị ka ozu akwa ha akwa o nwekwara ike ọ mụọ nwa echi niile ọ tụwa ihe n'ime ọfịa gbaferu maọbụ ọ tọwara ya ndị ọ mụrụ ya na befa gbaferu maọbụ ụdị onye akịta anụnwa dọkwa nchọ na ọ na-eje ụlọ ọgwụ enwekwara ike ime mebie ọ bụrụ na ọbara gbaba ya n'ahụ ma nka ọ nwụhụ ebe ahụ ọha itinye ndị nwe ụlọ kpọbatara ya n'ụlọ na nsogbu ha ma ekpekwara ya ekpere ka ọ nwụọ mana ana m akọwa ife dịgasị iche iche nwere ike ime ọha itinye ndị hapụrụ ya n'ụlọ befa na nsogbu mgbe ahụ polisi bịa ajụzie gị onye ka ọ bụ ise na ịmahụ mgbe ahụ ibu aka n'isi atụghị na iji egwu ọgwụ ego asị na iji eto ụtụ maọbụ asị na ọgụ ugburu ya ka i wee kuru nwa ma ọ na iji nwa ya wee gwuo ọgwụ ego na-ekwenụ ka ọ na-akwụgharị onye akịta akwụgharịgide wee zu nwoke anụnwa nwoke Enugu steeti a na-akpọ Ichie Milion na-achọ nwaanyị dị ime oyi eji wee wule arụsị maọbụ ozu ndị otu ka na-agwọkwa ọgwụ maka ka nwere ndị otu Ichie Milion ozufa n'ụzọ ejide nwatakịrị anụnwa kedu ife ndị befa ya akọ a na-akọ nọ ndị ntọrị ya maọbụ na-achọ ya achọ anyị ama n'ime ka ọ dị wee gbaferu wee sịkwa ka m were ohere anyị ụfọdụ ụmụazị na-atụta ime ọ bụrụ na ị chọrọ ịlụ ọtụ biko were okpu Nnabuenyi gụbụ nwoke na-alakwa n'ala ịma na ịlụbeghị ịnụ nwaanyị maọbụ na ịchọghị ịnụ nke nwaanyị ahụ biko were okpu Nnabuenyi kịta anụ nwekwo nwatakịrị a na-ata afụfụ ya onye larị ọtụ atụrụ ya ime osi ya akwụgharị ife ọ na-akwụgharị ka ozu akwa ha akwa ịghasị ụmụazị kịta afa kwachinata ikefa fasị mba na ịda ala yiri ka nkịta ọgbọ kwesị ibute afọ ime ka a na-ekwu onye obiri na aja ọcha adịkwọ a sịkwa na ebe ọ ka nkekịta abụ na Abuja na Lagos steeti enwekwa ike ubi ya ị na-akọ chenọsọ na-akọ ihe amara o nwere onye ọzọ na-akọ ya ebute ebi ihu iburu na-akpagharị ịbụrụ nwa agbọghọbịa na ịdị ime maọbụ na nne gị chụpụrụ maọbụ na ịgbafeji ọsọ gị ụmụ ebe isi na-agbagharị ọ ka ha ọlụgụ mma na ijere na nke aka ndị gọọmenti na modeles bebi ebe a na-ahapụ ụmụazị ịgwafa na ịtụtara ime na ị chọrọ ka ị mụọ ọlụfanya bụ nwa ị mụọ ya ebe ahụ faya nabata nye gị ụlọ ibido ebe ahụ ị mụọ nwa nyekwuo orighị ọgwụgwọ nsọ na-akpọje gị ụlọ ọgwụ ka ị mụọ nwa ahụ n'udo o nwere ndị chọrọ ikute nwa mana fa chọrọ nke a mụrụ ọfụ ka ya bụ nwatakịrị ghara ịmakwanụ na ọhụ nnefa ịmụpụrụ fanya ebe ahụ fa onye chọrọ nke ọ ya ekuru ka ọ zụa okuru ya damidi agagharị ka ife ya na-agagharị wesịkwa ka wetara unu ebe anụnwa ka unu gee ife okwu afọ onye a bụ Chisom anyị amara onye ọ bụ anyị nọgide n'afịa n'ogbe a ọ pụta ọbịa bụ onye nke a ọkọrọ ya sị ya biko na nka na biko na o nweghị ebe ọ yara ka ọ lara ụtụtụ ka ọ pụọ onye a anabata ya ụtụtụ ọ pụọ kwugharịbakwa o buru akpa ọ na-ebuchi akpa o buru akpa ya pụta o buru akpa o je dọba n'ihu be mmadụ ịgọkọta emegogo anyị sị ka anyị nyere ya aka bọta e nwere onwe ya ekweghị isi agba asa mmanya anyị nọmba onye tụbara gị ile problem nye anyị nọmba mpa gị problem ọ naghị ekwe so biko na onwe onye ma onye bụ onye a ya biko ka ọ na-afụ vidio a ka ọ bịa kpọrọ ya anyị na-eje eme kentịrị na polisi na
Thank you. Now, ike gwuru mmadụ na-achọ onye oge eti na program because ya kịta onye oge ekwe na program ka ọ na-achọ onye dị ime biko onye mụ onye ọ na-akwa onye mụ onye nwe nwa ya bịa kpọrọ ya ịghọtago. She come here. When I go meet her for house. I tell her, say, but I see you. I beg, make I stay for this place. The rest, my auntie say, they find house for me from. Make I come and check. So now I come say, make I go there for this place. The rest of my head. Now the man come agree. I can't tell her, say, even if they give me food, say I feed the cat for my food for myself. Make if my food be okay, the problem. Make you no give me food, make you no worry about. So why the first man they call him mama say? Wait, I bet she talk to this. 9. If every time this one will come, go tell and see Osioma. Go tell and see Osioma say me talk loud. Say nothing consign me and I say make I come on. Say you don't tell for food. But why the man no come meet me say nekwa. Iya hamu like if no buzo tako yesu ede. I should go tell and see Osioma. I don't talk anything no. Every day, any small thing I go do, this man will shut for me. My auntie come call her, ask, beg him wife, say, make him please follow him wife, make him wife follow me, go look for house. Go ask him wife for house. Make him please follow me, go look for house. Say them they find, they never see. Say if make she feel help me put hand, go look for house. Now him wife, if my wife follow me, go finish, come back. Go carry him wife go backyard. Tell her say, why you go follow this yeah, they walk up and down for this city. What of you? What of your mama? Have you connected? Don't talk to your mother. I talked to my mother yesterday night. Yes, give me your mother phone. Phone number. That's the one you are receiving to number. But this is going to marry nobody. Ọkwụ na-anụgo n'ife o kwuru ọdụnụ ka mama nwatakịrị ọma na ọdị ime ka ọdụnụ ka ndebefe achụpụrụ ya n'ụlọ wee sị ka m were ohere agwa ndị nne na nna biko ọ bụrụ na nwa ụtụta ime ijikwa n'iwe na ọnụma wee chụpụ ya n'ụlọ ọbọkwa na ọtụtara ime ya eme ya na ọ ya bụ uru echi ma ọ bụ ọbọkwa na ọtụtara ime ya eme ya na ọ ya anụ dị echi niile biko ịchụpụzina ya n'ụlọ bifo ozukwa na ife ọjọọ n'ụzọ ọkwa unu nụrụ ife ọ na-ekwu mbụ nwata nwaanyị a na nwoke hapụrụ ya n'ụlọ na-asị na ọ na-abụ ya na nwunye ya jecha ijecha ụlọ pụta ọ sị nwunye ya ka ife ọ na-esoro efu a wee na-agagharị kedu ife ọ na-esoro anụ ọfịa wee na-agagharị onye mere gị ife ọma ekenekwa m unu